churugaruo, chicken bandochie, ebube churugaruo, mbaga dihiya, ebube churugaruo, chicken yakomo, ebube churugaruo, mbaga dihiya, ebube churugaruo, chicken nanaiha, ebube churugaruo, mbaga dihiya, ebube churugaruo, chicken nanaiha, ebube churugaruo, mbaga dihiya, ebube churugaruo, chicken yakomo, ebube churugaruo, mbaga dihiya. Ebube churugaruo, mbaga dihiya, ihire bube dikuwe. Chideme mma, ihire bube dikuwe o, mbaga dihiya, ihire bube dikuwe. Chindiogomo, ihire bube dikuwe o, mbaga dihiya o. Osimiri adatata o, chicken naiha, ihire bube dikuwe o, mbaga dihiya o. Ebube churugaruo, chicken yakomo, ebube churugaruo, mbaga dihiya. Good day, viewers all over the world, lovers of Eze-Ana TV. I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an ordinary evangelist, sir. You are highly welcome. Well done. Please introduce yourself. My names are Eze-Ana, Ugochi Tubero Norifte, Bobby Pomaka Chugo, Abumonye Sinchuaja, Ugochi Tubero Temple, and in a bar family, because all more teacher. Abukazi Moyi Sinchuaja and Ordinary Restoration, Evangelical Mission, Brooklyn Basus Ordinary. So you can call me a priest or ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. You're welcome once again, sir. Yeah. Before we proceed with today's question, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world, Guinness will lie in our administration. Now, one day, Mother Basalo was your mind, Abasa. Nay, she, I and I one day, Mother. Oh, quasi as you jim well, Nankuzia. Nanya screen, giga for our WhatsApp number. Chat yam na WhatsApp. In a make a Kachuku because you must go. Let's dive into today's question. The first question is, can you tell us more about Ordinary Restoration Evangelical Mission and its vision? Thank you. The question is a good one. Ordinary Restoration Evangelical Mission is a vision. I was called to be a priest and an evangelist in Igbo spirituality. So, Omo mandate. Some na boromo kaburu onye mgbasa ozi ọdịnala Igbo. Na ga-esi na this evangelical mission. To ọtụtụ ndị mmadụ na-abụ. Our vision is so large to the extent na under Ordinary Restoration Evangelical Mission, anyị nwere large vision etu a ga-esi wee nyere ndị mmadụ aka calibrate ndị mmadụ na-agbụ nke mmụọ na agbụ nke mmadụ. And anyị bụ n'obi etu a ga-esi tọọ ndị mmadụ na-agbụ ndị mmadụ enwere onwe fa. Then ka anyị wee clear, let the bandage fall from the people's eyes. Ordinary Evangelical Mission, anyị nwere Marshall Plan etu anyị ga-esi wee mee ka ndị mmadụ ghọta ihe Igbo spirituality bụ. Anyị wee nwee ike wechighata nkọwa ezi nghọta gbasara ọdịnala Igbo. Ka anyị kọwalụ ndị mmadụ the Evangelical Committee nwere mandate ka anyị kọwalụ ndị mmadụ ihe dị iche ihe bụ Igbo spirituality. Mgbe ọ bụ na ekwuru Igbo spirituality, obi ndị mmadụ agbaje na egwu ọgwụ.
anyị chọrọ ka anyị kọwalụ ndị mmadụ na Igbo spirituality dịịrị onwe ya iche, ịgwọ ọgwụ dịịrị onwe ya iche. Ịgwọ ọgwụ bụ emergency, enwe emergency, and mgbe gboo agwọrọ ọgwụ ndị gboo gwọrọ bụ ọgwụ enwere repercussion, bụ ọgwụ agwọrọ maka ọdịmma, agwọrọ ya out of love. Ọgwụ agwọrọ out of love maka ọdịmma nke obodo, maka na ndị Igbo tụrụ isi na onye alachara ọnụ ya gwara aracharịa. Ndị gboo gwọrọ ọgwụ, mana ọgwụ niile ndị a gwọrọ out of love enwere repercussion. Obodo dị iche iche, family dị iche iche nwere ọgwụ ha gwọrọ maka ọdịmma ha. Example, o nwere obodo eji agha na-abịa na befa, invaders na-abịa, ndị na-egbu isi mmadụ, so ha wee jezie gwọọ ọgwụ ha ji echekwa befa, nke bụ na iburu ihe ọjọọ n'obi bata n'obodo fa, ihe ọjọọ ibu n'obi alụọ, iwere ọgwụ ọjọọ bata befa ọ lụọ. Nta niile bụ ihe obodo gbakọrọ aka ọnụ. Ofu onye adịghị agwọ ọgwụ n'ụdị ọgwụ a na-agwa, ọ bụrụ ihe ofu onye na-eme. Ịma na adịghị gwa nwere atụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịchọ, a na-ejikọta ọnụ. Ịma na ndị Igbo tụrụ isi na agbakọ ọkwa ya nwa na ọnụrụ na ọ dị awa n'afa. So ihe abụọ hazuru mee ndị Igbo na-ekwu n'okwu. So ndị a niile emere out of love for the well-being of the general public. So nke nwere ajọ ihe. Ọ dịkwa ka ezinụlọ ụfọdụ ịpụtara enwe ha akwarị ọmụmụ a na-afịa multiplication, ha enwe ọdụ ọmụmụ ma ọ dị akwari ọmụmụ, mana emere out of love for the benefit of all. So onwe ndị enwere nsogbu. Ọgwụ ndị jọrọ njọ ya chọrọ ịkọwara ndị mmadụ eji wee hibe otu a bụ o nwere ọgwụ ndị mmadụ gwụrụ for personal gain. Ọgwụ ndị a bụ ọgwụ eji ehipụtarize mmadụ, ọgwụ ụfọdụ ji wee kee ike. Ịghọtara ya? O nwere onye ịnọkọta nwe gasị na nnukwu nna gị na-emere dibịa ebe a, ọ bụrụ dibịa o mere obu ihe bụ nsogbu na-ajọ ọgwụ o ji ebute ka o wee kee ike ka e wee nụ aha ya. Ifuge ajọ ọgwụ ahụ kwesịrị na ajọ ọgwụ o debere ka o wee gbaa ọkụ ka ajọ ọgwụ a na-enye nsogbu. So like iweke nsụgasị ajọ ọgwụ dị iche iche gasị ndị mmadụ na-agwụ ka ha wee bụrụ ọkanga, ọ personal ọgwụ. So ọ ndị a ka anyị chọrọ ka anyị họpụta ata na ọka ka ndị mmadụ mara ihe dị na ya, maka na ụfọdụ bịaziri generalize ya ọ dị ka onye mere gwa n'Igbo spirituality ọgwụgwọ ọgwụ. So anyị nwere marshal program ka anyị kọwalụ ndị mmadụ ihe Igbo spirituality bụ, and na ọdịnala Restoration Evangelical Mission our wish bụ mmụọ ji wee sị ka ehibie. Oge ọ na-agba ọtụtụ ndị mmadụ nwee mkpa ha ka ọzọ tụọ ndị ọdịnala enye anya n'ime mmụọ gbaala ha afọ, gwaghị ihe a ga-eme ka ha wee dị ebube. After doing all those things for them, most of them, in order to sustain the grace ha received n'ihe ọma meelefa, mana due to na ha nwere ebe mgbaba, they will have to go back to their various denominations. Ha anachighakwa n'ụka, so ha na-eyuzuzi Igbo spirituality oge mkpa. Anyị nwere ọtụtụ ndị na-achọ nwa bịago na temple, anyị na-enecha ihe ma ha fụ na-enwere aja ekwesịrị ịchụ ka o gbochie nwa ka ya bụ ihe na-ama ihe aka n'afọ kwụsị, ụgwọ a na-agba ha kwụsị, achụcha aja ndị a ndị na-etu akụrụ nwata. Mana dutoro enwero a bridge ebe a ga-anọ iron sharpnet iron, ebe ha ga-anọ ka okwu ha wee na-eto na mmụọ. They went back to their various denominations. So ha wee sị mba na ọ ga-abụ ihe ziri ezi ka e nwee ebe ọ ga-abụ ndị mmadụ kwetagoro n'ike dị n'ọdịnala. Ọ bụrụ na ha edozicha ọnọdụ ha, ka e nwee ebe ha ga na-abịa na-enweta ọzụzụ, na-ajụ ajụjụ, a na-akụwara ha ebe mgbaziri. Then n'ụdị ọnọdụ dị etu a, ọ ga-anọ na agbata ụka n'ọdịnala. Onye agbatala iwọchi ihe anyị na-eme n'ọdịnala Restoration Evangelical Mission. Anyị na-akụwarụ ndị mmadụ ihe dị na ya. So iwọchi egwu anyị na-agụ egwu. Ọdịnala kwetara na Chukwu okike pụrụ ime ihe niile bụ Chukwu, mana ọdịnala ekwetara ọda Jizọs bụ Chukwu. Onye batara ife ụmụ egwu anyị na-agụ n'aha Chukwu okike, praise and worship songs, mana ọ bụrụ praise and worship Jesus. So ihe niile anyị na-eme bụ n'aha Chukwu okike pụrụ ime ihe niile. So Igbo spirituality a anyị kpọkọbara ya
ka ọ bụrụ ebe ndị agbamume ebe anyị ga-anọ wee na-strengthen the faith and convictions of ndị niile anachigatara back to their root. So n'ime Igbo spirituality na Restoration Evangelical Mission anyị nwere many departments na-afụ maka many things. Daalụ. Thanks for that eye-opening answer. The next question is, can you throw more light on healing, health, and wholeness? Yes, thank you for that wonderful question. That is the driving force, the vision of Eze-Ana Restoration Evangelical Mission. Under Eze-Ana Evangelical Mission, I am well many departments. Ijmat, we believe that people have so many problems that is become a challenge to them. Some people, they are challengeable health. Only when health problem, more one day their problem is how to feed. Personal challenges of life. Odende day to need the mentorship. Agbamume, inyere ha aka, ndị nọ n'ọya, inyere ha aka ka ha si n'otu ọya pụta. Ka ọ ga-abụ na-agwa ha na Chineke na-emere onwe ya ha na-ekwelu. So, n'Igbo spirituality na restoration prayer, restoration movement ya, missioner, anyị nwere holistic approach. Anyị nwere maka na anyị na-pay attention to ihe gbasara ndụ our members. Eze-Ana our members, anyị na-pay attention. And also spiritual well-being and wholeness. Ihe niile gbasara adị mma ha anyị bi n'obi. Currently as we speak, let me tell you what will shock you. Anyị nwere research institute. Anyị marshal go the plan. Etu a ga-esi bido research institute bụ ọ ga-awụ botany research. Yes, botany. Ebe a ga na-study ihe gbasara the benefit of natural herbs. Yes. Maka na anyị kwenyesie ike na ọya ọbụla ndị na-aya na ihe a ga-eji gwọ ya bụ ọya dị na be ha. Yes. Currently as we speak now, anyị nwere mmadụ na-abụ member of this great vision no India now to understudy ka train ha and the other research be very very important. Ịfụ ihe gbasara dị si ngalaba na-afụ gbasara ọgwụgwọ ịgwọ ndị mmadụ of various illness. Now, enwere mmadụ na-abụ no India as we speak. We are hoping that before the end of this year, ha ga-adị through with their the purpose why they are there. So by the time ha batara, ha ga-enye aka wee train ndị ọzọ. Maka na our wish bụ na anyị ga-enwe research institute in botany ga-afụ gbasara i-develop ka a ga-esi wee were ihe gbasara mgbọrọgwụ na mkpa ahịhịa dị na be anyị wee nye ndị mmadụ ezi arụ ike. Maka na ka anyị na-epreach spirituality, ka anyị na-epreachkwa na ndị mmadụ ga-enwe ezi arụ ike. Maka na onye nwere cancer, onye nwere HIV, onye nwere other life threatening illness, ị na-agwa ha na Chukwu dị, while onye ahụ nwegoro ọya na-enye nsogbu, the person might not give you all the attention. So I can tell you, now our research institute, yes, small time now, before end of the year, we kick start it. Yes, here gbasara well-being and wholeness of our members. So we be able to carry out some research, provide their help to ọtụtụ ndị mmadụ. And we can be able to do this based on available money available. We'll be able to carry people along. Yeah, currently we have already started with the foundation. Now for making aka to the needy. Then I na-emewu na anyị nwere ike imewu based on available resources. However, in Maria Marona Eze-Ana Restoration Evangelical Mission, our mission is not only to care for your spiritual needs. We also have intention to care for your well-being and wholeness. So that is the huge plan I will. Currently as we speak, I will go 4 days programs. I will every month. From 4 days, the last 4 days of the month,
our program beginning for this month of March, all continuous one ka ọ ga-abụ. Anyị under that program, anyị nwere programs ifo gbasara mentorship, training, seminars, retreats, workshops, then counseling. Then ndị a ga-enwe prophetic ministration, ndị a ga-esi ozi dị iche iche na ndị a ga-agbara afa nye ndụmọdụ dị iche iche na ndị a ga-ekwubi okwu n'isi ha na ndị a ga-agọrọ ọfọ kpere ekpere maka na ike dị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. So ihe anyị na-achọ ịkọwa bụ Ọdịnala Restoration Evangelical Mission nwere good vision ịfụ na ọdịnihu ụmụ Igbo na mma. Yeah, so onye ọbụla nwere ike isonye na this vision irrespective of ebe ọbụla ị nọ all over the world. Mmalụ na Ọdịnala Restoration Evangelical Mission nwere good mission ịfụ na ọdịnihu ndị be anyị na mma. Anyị ga-enye aka ịfụ our vision bụ even na anyị ga-enwe research institute, even nwee ụlọ ọgwụ ebe a ga-anọ wee na-eneta ndị ahụ adọrọ anya. All vision anyị nwere. So but I can tell you by the time ndị may travel battle by end of this year, before the end of this year, I ga-ebido lay the foundation stone of building all these places, because I ga-enwe a home where I ga were na ndị mmadụ anya ndị nwere ọya dị iche iche. Maka na o nwere ụfọdụ ọya ị nwere ike ịgwọ mmadụ site n'ike okwu ọnụ, mana o nwere ụfọdụ ọya Chukwu Okike ga-etinye aka na ịgwọ ndị mmadụ site n'use natural ingredients dị na herbs and mgbọrọgwụ dị iche iche wee gwọọ ndị mmadụ. So we are not leaving any stone unturned. We want to carry everything together. So Maria Maranot, the Restoration Evangelical Mission with a vision for ịma ihe gbasara arụ ike gị na ihe niile gbasara gị. Daalụ. Thank you so much. Because of our time, this will be the last question for this program. Are you a reformer? Yes, thank you for that question. Yes, I'm a reformer because I will believe that Igbo spirituality, the old approach used by our forefathers to spread the gospel, is no longer working. That format is people consult Igbo spirituality when they are in need. Then at the end of the day, they go back to their various denominations. And I believe there will be ways eje n'okwu mmụọ, eje efe mmụọ n'ọdịnala Igbo neediri ka reform ya, like building a befitting place of worship of Chukwu Okike pụrụ ime ihe niile. Eso m na ndị kwenyere na oge aga na ekpere Chineke pụrụ ime ihe niile under shanties. I believe na a ga-ebuild a modern place of worship ga-befit Chukwu Okike pụrụ ime ihe niile. Ebe ọ ga-abụ mmadụ batara ka o kpere Chukwu ahụ eluo ya, ije na other world temples all over visit go ịbata n'ime ha, all the well decorated, where the atmosphere is very nice, have a good sitting pattern, some even have AC. So Ọdịnala Restoration Evangelical Mission, I had a plan in where place of worship. Now, this place of worship, our intention now made the foundation stone laying before Mbamut. And our intention when I gave build it to international standard. I gave build it to the extent they better the place of worship. You feel the presence of the Most High. The atmosphere will be nice. Then we have intention to do it well to the extent that we can even add ACs. Make the atmosphere, if we see it, we know that, look, you don't need a bakasiah. But other shanties. It's not everybody will like to enter there, and some people will be undermining it. Now say, whatever. The way they look down on Ọdịnala spirituality, because most of us are still making use of shanties. So I'm a reformer, and I believe that na stagnation I don't mind increation. The any gbasara Igbo spirituality kwesịrị ka a reform ya to suit the modern reality of 21st century. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, you can as well DM him with that same number. If it's nice having you here today. Thank you.
Thanks for your time. We really appreciate. Thank you. Before we go, any advice for our viewers? Viewers, keep following us, keep supporting us. We will never let you down. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ekwuo m okwu ngọzi n'isi ndị niile na-esonyere anyị. I bless you all. In the name of Chukwu Okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. See you tomorrow n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụọ aja, emechaa na ọya ekwu ome. Remain blessed. Viewers all over the world, thanks for joining us in today's program. Have a wonderful day. Eze-Ana.